Ya ọ gịnị na-afịọ ụmụafọ Igbo ndị ụka na ndị dibịa ọnụ ụkwụ a ka Nọma ga-eji jee Ụmụahịa onye dekwetecha nwanne ya ọbịa ọgụ ọnwụ ya ọgụ. Ama m na ụnụ ya asị kedu nke m na-awagharịkwa n'ime ọfịa. Ife nji wee na-awagharịkwanụ n'ime ọfịa bụ ka m wee chetala ọtụtụ n'ime anyị ebe anyị si, maka na ọtụtụ n'ime anyị echefugo ebe anyị si, ọtụtụ n'ime anyị echefugo ndị anyị bụ. Ọya ka m ji wee na-ewagharị n'ụdị ebe dị etu a ka anyị wee ka chetakwala anyị na anyị ka bụkwa ụmụafọ Igbo, n'ọkwanụ nwa aja ana ka anyị bụ ụmụafọ Igbo ka anyị bụ. Maka na ọ na-abụkwanụ nwa nnụnụ mafee mmiri ọmacha ọdụdụ, na anụ mafee mmiri ọmacha ọdụdụ, agba nke mbụ atụ n'ogbe, agba nke ịbụọ atụ n'ogbe. Ma anyị bụ ụmụafọ Igbo o nweduru ka o si eme anyị. Onye nọkwa iwuo ọ sị na ndị nna ya ha eme ife ọjọọ, ndị nne ya ha eme ife ọjọọ. Ọkwa na ya ka m ji wee na-egosi anyị ụdị ebe dị etu a ka anyị ka wee chetakwa n'ebe anyị dụ, maka na anyị niile bụ ụmụafọ Igbo bụ n'ụdị ebe dị etu a ka anyị si wee malite njem wee debe na mba dị iche iche na-achụ ife anyị na-eri, ma ndị bụ dibịa, ma ndị bụ ụkọchukwu, ma ndị bụ prọfet, ma ndị bụ pastọs. Ebe a dị etu a ka anyị si wee mee gịnị wee malite, maka na a sị na nwatakịrị gbawakwanụ mbọ nye echefu na ebe o si, mana ọ dịzị ka anyị bụ ụmụafọ Igbo ebiliteziri ichefusi ebe onye si. Ma ndị si na mgbọrọgwụ na mkpa akwụkwọ bụkwa na ife ọjọọ. Anyị ama nchefu na o nwere ndị ji ya alụ arụrụ ana, mana anyị ka na-ekwu ka anyị kee n'ihe okenụ ka a mara ebe ya bụ nsogbu si wee bịa. Ife niile ị na-afụcha nwechara ọrụ ha na-alụ. Osisi na afịfịa niile a ụnụ na-afụ n'otu n'otu nwere ife ha na-alụ na ndụ mmadụ. Ịfụrọ nke a kịta a na-ekwu okwu nke ị na-afụ kịta nwere ezigbo ọrụ ọ na-alụ. Nwaanyị ime na-eme for a long time okwela amụ nwa. Iwere osisi a mee ya ka esi eme ya bụ nwaanyị amụọ nwa ozigbo na-atụghị anya. Ọ bụrụkwa si ejikwa ya achụ ndị amoosu. Ka anyị sikere n'ebe a pụta, maka na anyị ama mgbata ife niile na-anwụ, ka anyị na-echetakwala ụmụnne anyị. Afịfịa niile a ịfụrọkwa ya bụ afịfịa, ịfụrọkwa ya bụ afịfịa juru ebe niile. Mana ọ bụrụ na itebezi ahụ niile eje ụka, kedu ka ị ga-esi ma ịfụrọkwa ya bụ afịfịa? Kedu ka ị ga-esi ma ife chi ekekele ụwa tinyeru gị n'aka? Ọkwa na ife a ka ndị nna nna anyị ha ji wee bie ndụ, wee bie ogologo ndụ, wee mụsasịa anyị. Ma ndị na-edebe ahụ na ha eburugo ụka n'isi kịta na ha na-afụzi mmụọ nsọ anya. Ọkwanụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ a ka ndị nna nna anyị ha ji wee bie ndụ, bie ogologo ndụ, wee mepụtacha ife dị iche iche tupu amụọ anyị. Anyị wee tonite wee sizie na ndị nna nna anyị ha nọ ha gburu anyị. Ọ bụrụ na ha gburu anyị, anya kara ịdụ ndụ. Nekwa ụkwụ akwụ a, ịnafe akwụ a kịta ọtụtụ n'ime anyị bụ akwụ a ka ndị nna ha gbugidoro, zụgido ha wee zụto ha site n'iri enu akwụ na-egbu akwụ. Akwụ a ka ọtụtụ n'ime anyị ndị nna nna anyị ha ji wee zụọ anyị. Anyị wee tonitezie wee chefuzie ebe anyị si wee pụta. Chetakwanụ na nwa m ife anaghị echefu ebe o si pụta, nwa m ife anaghị echefu onye ọ bụ. Mana anyị bụ ụmụafọ Igbo, amazịkwa m ka nke anyị si eme anyị, na ọ dị ka anyị na-echefuzikwa ndị anyị bụ. Ọ dị ka anyị na-akpọzi nke anyị asị, na-akpọ onwe anyị asị. Onye nọkwa iwu ọ sị na ndị nna nna ha merie. Ụnụ afụrọkwa afịfịa kịta, ụnụ afụrụ afịfịa na-agwọ ezigbo ọya dị egwu eji emepe ụzọ mmadụ. Na mmadụ na ife ahụ agari ọfụma, na mmadụ anaghị ele afịa n'ọdụ afịfịa na-alụ ya nke ọma. Mana ọ bụrụ na ị na-eti ndị nna nna gị ha ọkụ gbagbuo ha, ndị nna nna gị ha ọkụ gbagbuo ha, kedu ka ị ga-esi ma na ụdị ife a dị n'ala Igbo? Na ụmụafọ Igbo ka njụkwa na ajụjụ, maka na onye si ka nke efuo na-emegbukwa n'onwe ya. Nke a bụ akwụkwọ mango a kịta na-arụ ọrụ n'ahụ mmadụ nke dị egwu. Onye nwere ọbara mgbali elu, akwụkwọ mango a na-arụ ọrụ. Kedụzi ka anyị si wee sizie na nke anyị bụzi ekwensu, nke anyị bụ ndị amoosu, mana nke ndị ọzọ bụ nke ndị nzọpụta? Ụmụafọ Igbo ka anyị chighakwanụ n'azụ, maka na ife a na-afịọnụ ọ bụkwanụ ịnụso onwe anyị ọgụ ka anyị ga-eji wee merie na ife a na-afịọnụ. Ife na-afịọnụ ka nkụ. Anyị wee sị nọ ka anyị hapụgodo ife na-afịa, anyị kwesịrị ịda azọ ka anyị zọta ebe anyị si. Anyị wee sị nọ ịtụfu nke anyị, kpọọ nke anyị ajọ afa n'ọya karị. Onye nọdụ ebe ọ nọ si nwanne ya anọkwana, ọnụ ka anyị ga-esi wee bie ogologo ndụ wee zọta nke anyị. Ajụkwa m ọzọ, ọnụ ụkwụ a ka Nnama ga-eji jee Ụmụahịa. Biko na ụmụafọ Igbo, ugbo anyị na-enene kịta bụ site n'ịkọ ọrụ ugbo ka ụfọdụ n'ime anyị ndị nne anyị ji wee zụọ anyị.
anyị tonitezie na-afụchazi nwa kọbọ wee chefuo ebe anyị si wee bịa, wee chefuo ndị anyị bụ. Ife abụọ ka ife a nna ha emetụ aka kịta bụ ezigbo ọgwụ n'ahụ mmadụ, mana ahụ nwoke mana ahụ nwaanyị. Ọwụ ife a ka ndị ọcha ga-abụ ha bịa welu, ha etinye ya n'ụdị mkpụrụ ọgwụ budatala anyị ewelukwa ego anyị je na-ego ife anyị bụ ụmụafọ Igbo nwere. Anyị wee chefuo ụzọ nne na nna anyị ha kụziri anyị. Anyị si na nke anyị bụ ife ọjọọ, na nke anyị bụ nọọ ndị nna nna anyị ha gburu anyị, nọọ ife ndị nna nna anyị ha metalụ ka anyị na-aya. Ka njuke n'ụlọ ajụjụ, ndị ọcha abụ ha wetara anyị ụka, ndị ọcha abụ ha bịalụ na-atọlili ndị nna nna anyị ha ehegboo lee ha duka ohu. Ife ndị nna nna ha metalụ ọ na-enyekwu ha nsogbu ka ọsọ anyị bụ ụmụafọ Igbo ka ife ndị nna nna anyị ha metalụ na-enye nsogbu? Biko ka njụkwa na ajụjụ. Ndị si na mgbọrọgwụ na mkpa akwụkwọ bụ ife ọjọọ, nọ ha bụ ekwensu, nekwa na anya na ife a bụ ugolo. Ugolo a dị ezigbote mkpa n'ala Igbo. Ifụrọfụ ugolo anyị na-enye anyị, iwelu mkpụrụ ugolo dotọta ya n'ụlọ gị, agwọ ama mbịa nso na ya bụ ụlọ. Ugolo a kịta nwoke ife ya ha alụ ọrụ, ụnụ ma ife m na-ekwu, nwoke ike nge ya ha alụ ọrụ, iweta ugolo a kịta taka ọnya na ofu ife ma ọ bụ ụzọ ife na-abụ, nwoke abụrụ odogwu. Nya ka anyị nechala anya wee kpọọ nke anyị ife ọjọọ, kpọọ ya ekwensu. Ọ dịzikwanụ mma ụmụafọ Igbo ifụrọfụ ugbo a, ọ site n'ịkọ ọrụ ugbo ka ọtụtụ n'ime anyị ji wee bụrụ mmadụ n'ụbọchị taa. Mana ọtụtụ n'ime anyị ahụ bụzi alụ mmadụ na-ata ụtazi kọbọ wee chezozie ebe ha si wee bịa ụwa. Ọkwa ukwu ugolo ka aka na-egosi ife a. Ugolo a bụ ezigbo, na mgbe gboo bụ osisi ugolo ka ndị ochie ji ata atụ chichapụ ukwu eze ọfụma. Onye ahụ ya balụ ejecha ọnụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ nye ya ọdụmma, ma kịta bụ onye ahụ ya bazielu ojego bọtụl kalama olive oil na-aṅụ n'afọ. Aka na-ekwu na abụba ka mmadụ nkụ n'ahụ, onye ahụ ejide otu bọtụl olive oil ṅụnacha ya n'afọ. Aka na-ekwu na ọ na-aṅụ olive oil n'afọ ya, ọsị ọkụ gbagbuo ndị nna nna ha. Nọ ndị nna nna ha butere ife ọ na-aya, ndị nna nna gị ha butere ife ị na-aya wee kado ndụ n'ụbọchị taa. Echefukwana na ọ na ndị nna nna gị ha ka ị ka bi were akpọghị iyi. Ụmụnne m na afịfịa ụnụ na-afụ ebe a, afịfịa bụ anti-poison. Afịfịa ị na-afụ bụ anti-poison. Iweta ya tinyere ụzọ ife na abọ ma ọwụ ụzọ ife ịtọ, itinye ya ose ọjị taa, ọ na-emebi ọgwụ n'ahụ mmadụ, ajọ ọgwụ. Ọ bụrụ na o nwere ebe dị aṅa anyị chọọ ije ịkpara nya bụ afịfịa, o nwere ọnụọgụ one ị ga-akpata nya bụ afịfịa, tinye ya ose ọjị taa, ijebe ebe ị na-eje. Nwanne m ịfụrọkwa nke a kịta onye ọbara karụ n'ahụ isie ya ṅụọ ya, ọbara ada onye a n'ahụ. Ụmụafọ Igbo ka njudukwa anụ mri, ebee ka anyị sizi eje? Ebee nu ka anyị na-eje? Biko na ụmụafọ Igbo aka na-ekwukwa nke na-afịọtụka ebe niile. Anyị wee sị nọọ ịnụsozi onwe anyị ọgụ ka mma. Ọkwazini nke otu a ka anyị esi mebe nyawa ife wee nwee nụ mmeri. Aka na-ekwu ka edozie nke ndị ụka mebi. Ndị ụka nọkọtakwazie akwakọrọ ngwongwo bụrụ ọgụ jebe n'ife ndị nna nna anyị ha dewelu ka e wee chekwaa ndụ, chekwaa obodo, je na-emebisi ya, na-asị ọkụ gbagbuo. Ndị ụka chetakwanụ na ọ bụrụ na esi etu a unu si akwakọrọ ngwongwo na-eje n'okwu mmụọ dị iche iche emebi ọnọdụ, na ọ bụrụ na ndị dibịa na ndị ọdịnala si etu a jewe n'ụlọ ụka jee mebisiba ife unu kwenyere na ya, malụkwanụ na nnukwu ọgụ ga-ada. N'ife anyị na-ekwukwa n'onwe onye nọrọ nya hapụ nwanne ya ka ọ nọrọ, si tigbuo ụzọ gbuo na ọkakwana nkwụ na afụrọfụ ife a na-akpọ mbụba akpụ. Nwatakịrị na-anyụ mamịrị n'ụlọ ejikwa nke a wee gwụ ya. Mana kịta ka ị ga-afụzi nne kpọrọ onwe ya nne na nna kpọrọ onwe ya nna. Nwatakịrị nyụwa mamịrị n'ụlọ a na-apịa ya ife. Mana ọ bụrụ na mgbe mbụ ị marụ na o nwere ebe nya bụ ife na nwatakịrị nyụwa mamịrị n'ụlọ, ime gịnị na o nwere akwụkwọ ị ga-eje kụta nye nya bụ nwatakịrị ọdụmma. Mana kịta enwezi onye mee, maka na anyị nchadebeziri ahụ na anyị na-eje ụka. Ife nna hụ nụ na ha afụ kịta bụ mgba n'anya mmiri, ntụ n'anya mmiri eji alụ ọrụ ọma dị iche iche. Ịsa mmadụ ụchụ, isu ncha awere ka awere na-abịala onye ahụ, ntụ n'anya mmiri a na-arụ ya ọfụma.
ewezụgakwa o nwere ọtụtụ ọrụ dị iche iche ntụnanya mmiri a na-alụ mana enwezi na onye mma enu maka na anyị si na nke anyị bụ ife ọjọọ. Otu anyị ga-apụtakwa sị na n'ala Igbo na oke anyị na-efu ma nke anyị fọrọ nke nwanụ fọrọ anyị n'aka anyị wee jide ya na-eme gịnị na-atụfusi ya. Chetakwanụ na ịkpọ nke gị mkpọkọrọ ụmụazị ewere ekpolo afịfịa ifere ọfụ na ife a bụ pọpọ. Mmadụ one ka chetara na eji pọpọ a esi ọgwụ nwatakịrị ahụ adụghọ iwere onye bụ pọpọ sie ọgwụ ọṅụọ ya ife na-eme ya adụ ya mma, ahụ na-aya ya adụ ya mma. Ifụrọnụ nke a bụ onugbu nke ndị oyibo na-akpọ bitter leaf. Iwere onugbu a eji ya asapụ ụchụ onye agbala ụchụ asapụ ya. Ụmụafọ Igbo ka m kwutewekele na ebe a o ji akwa awụ ahụ ya malụkwa n'owu ya. Ndewonu.